Onyeka ekemengi Danu. asina bete olere ejebe nku Anezo. okwa ai choi jebe choi jiri konku erigo eje kote na be ya weje na be nku. Oh yes. Igbo ndọma ije mọnụ ọ bụrụ na ụbọchị dị etu anyị nwere ife a na-eme tata bụ ụbọchị pụrụ iche na ihe gbasara ndị Igbo onye Igbo ọbụla na ndị Igbo na 88.5 Anambra Broadcasting Service ebe o si na-abịa. Anyị bụ ndị nzukọ ndị Igbo Radio Program Limited, ndị na-akwado asụsụ omenala na ihe eji wee mara Igbo, ndị na-asụ asụsụ Igbo nke na-enwe ntụpọ, ndị na-asụ asụsụ Igbo nke na-emeghị akụ mmiri, ndị na-anụ ọgụ gbasara mkpochapụ asụsụ na omenala na ihe eji wee mara ndị Igbo. Ebe o si ka nke n'aka ebe o si karịa nkụ bụ n'aka ndị ụmụaka na-eto eto. Ụfọdụ na-asị na ọsọ ụmụaka na-eto eto mana nkwe na-asị na nkwe ndị okenye amakwaghị ihe gbasara Igbo. Ọ ya ka atụmatụ a ji wee pụta ihe n'ebe ọ dị ukwuu n'ebe ọ dị mma. Anyị nọ na Anambra Broadcasting Service. Anyị bụ ndị nzukọ ndị Igbo Radio Program Limited. Onye na-anụ onye ya bụ Maazị Chukwudi Ejimofo. Ịtụọ m ihe Chukwu amaghị ọ na-atọ m kpoo. Nwa mụrụ amụ ibe ya daa n'elu. Nne ya mụchara ji mụ nwa akpọ nne ya bịa mụọ nwa sị na na-amụzi. Mụ nwa ogbu ehi tụrụ agwa ị na-egburi zara ogbu ehi igbugo ehi tụrụ agwa ọmụ ogbu ehi tụrụ agwa. Ana m eke n'ụlọ naanị m anọgide n'ahịa a na-eme na ihe omume a. Nwaada Igbo nke pụrụ iche nke onye bụ Ogene Ugwudibeze kene ndị mmadụ. Eze ji eme ọnụ ndị Igbo be anyị mma nke onye shiri ya zere. Ugwudibeze bụ onye nkụzi, onye ihe Igbo na-atọ ụtọ. Ezigbo aha ya bụ Amaka Esther Ajiero, oriakụ ka ọ bụ. Ịmara n'oge ugbu a ụfọdụ si ha bụzi oriakụ, ha bụzi osodieme ka ebuzi. Ịmara na mbụ ọbịa bụ bụrụ a na-akpọ oriakụ, ha nọkọtasị mba ha na-erizi akụ, si na Zaba Odoziakụ anọkọtazie ha si mba na ọ bụzi osodieme. Ọkwa ihe isi ike butere ihe niile ọ bụghị etu ọchị. Igbo bụ Igbo ndị ọma. Ihe egwu na-amụ ka anyị bịara idezi asụsụ omenala ka o si wee dị. Nke a bụ agba nke ịtọ ọkwa ya nke asọmpi ajụjụ ọnụ nke ụmụaka ndị nọ n'ogo obere nke ụlọ akwụkwọ niile dị na Ọka North. Onye nkwado onye si na ihe a ga-aga n'iru bụ Chief Fidelis Meke Ugwumba Ugbene Ide Ọka North. Ya bụ onye isi Rifcon Energy and Construction Limited. Ya bụ onye isi nyekwa na-edozi ihe Wiretech Nigerian Limited. Ya bụ onye isi onye na-edozikwa ihe Fideworks Group of Companies Limited. Anyị na-ekene ya. A sị na ndị Igbo nwere mmadụ dị ka onye a ofu abụọ atọ anọ asụsụ na omenala Igbo ga-akwụdo. Anyị na-ekene ya. Ugwudibeze Eze ji eme ọnụ ndị ọma, asị m sụọ n'ala njụkwa sụwa n'ikwe maka na asị na nwaanyị gara ihe o ji ama mma ya arụọ. N'ezie anyị bụ ndị Igbo, anyị na-asụ Igbo ma na-ediyekwa Igbo, na-ahazisi Igbo ka asụsụ Igbo hapụ ịla. Ọ bụghịkwa sọsọ na anyị na-asụ Igbo ka anyị na-eme, anyị na-akwalite ihe niile bụ ihe eji mara ndị Igbo dịka ekike anyị, dịka erimeri anyị, maka na o nwere erimeri pụrụ iche ga-eme ibute na ebe nwụrụ ngwaragwara ndị mmadụ asị gị nọ ndị a nwere erimeri dị otu a. Dịka o si na dị, ndị Igbo nwere erimeri eji mara ha. O nwekwara ekike nwafọ Igbo ọbụla ga-eme oke jee ebe nwekwara ngwarangwara
ị ga-achọpụta site n'ekike ya na onye a bụ nwaafọ Igbo kpọmkwem. Ihe ndị a niile ka anyị na-ele anya leba anya n'ime ya, na-ayọkwa ụmụnna anyị ndị ọzọ bịanụ, maka na asị na agbakọ aka kwanye nwaada n'ọbụ ọ dịghị awa afa, anyụkọkwanye amamiri ọnụ ọkpọọ ụfụfụ. Ya mere anyị ji wee na-ekele maazị onye wepụtara ihe ọmụma atụmatụ a, si na asụsụ Igbo ga-adị, na asụsụ Igbo ga-aga n'iru, na asụsụ Igbo agaghịkwa anwụ n'oge nke anyị. Chief Fidelis Osita Nweke Ide Ugbene, anyị na-asị gị ebe ọbụla ị nọ, ya dịkwara gị mma na Eke, dịrị gị n'Orie, dịrị gị n'Afọ, ma dịzikwara gị na Nkwọ. ise Igbo bụ Igbo, Igbo ndị ọma anyị ji were na-eme ọnụ, maka na onye abụghị onye Igbo ihe dara ya. Oh God. Ọkwa ya tata na asọmpi nke tata agba nke atọ na ihe omume a, anyị nwere ụlọ akwụkwọ ndị CSS Amansi ha na ndị CSS Ugboelu ha nwa ka asọmpi nke tata chelo ewelu nọdụ welu na-ekwu Ogbudibeze Nwoke eze ji eme ọnụ. Ka o si na-adị, ụlọ akwụkwọ abụọ akpọpụtara ugbu a bụ ndị tosiri ịma aka n'ụbọchị taa, mana ele anya a ga-ahụ na otu ụlọ akwụkwọ bịara ma nke ọzọ abịahụ. Ndị bịara ebe anyị na ha nọ n'ụbọchị taa bụ ndị Community Secondary School Amansi, nke gụnyere Eze dị mma Ifebuche Facility. kene ndị Igbo ife dị mma. Ndị Igbo bụ anyị ekene mụ. Tinyekwara Agbi Ọdịnaka Rosemary. Ndị Igbo bụ anyị ekene mụ. Onye nkụzi duru ha wee bịa ya bụ njem bụrụ Igili Agata. Tinyekwara anyị na-ekele onye isi ụlọ akwụkwọ a bụ CSS Amansi Ọkpara Sabina Odoziakụ. Ebe ọbụla ị na-eso ụbọchị wara gị ọjị o. Ise dịka atụmatụ eji kwado ihe a si wee dị, ụmụ akwụkwọ niile bịarụnụ adị ihe a bụ atụmatụ ewepụrụ ndị Ọka North. Ụmụ akwụkwọ niile nọ na Ọka North ewetara ofu ụlọ akwụkwọ na obodo 10 nọ na Ọka North, ha ncha were bịa asọmpi a. Iwu na-eche ihe a bụ na nwatakịrị ọbụla batara ebe a, nwata akwụkwọ ọbụla batara ebe a, anyị nụ asụsụ na-abụghị asụsụ ndị Igbo, ewepụrụ ya akara. Anyị nụ ihe ọbụla ọ sụrụ na-abụghị asụsụ Igbo, akara ọ pụọ n'aka ya, ọ pụọ n'aka ụlọ akwụkwọ ya. Ya bụ anyị na-ahụ onye ọbụla na-amaghị asụ Igbo dịka onye iti. Ọ bụrụ na ịsụ asụsụ Igbo dịka o si wee dị, anyị mara na onye iti ka ịbụ iti nke kasị ibe ya. Anyị wee na-asị na tata ọ dị ka ndị Ugboelu ụjọ ji ha ịbịa asọmpi nke tata, ha were gbaa ọsọ n'ụlọ akwụkwọ 10 ekwuru ga-abịa ihe a. Sọsọ ha nwa, sọsọ ndị CSS Ugboelu bụ ndị na-abịarọ, were bụrụ na ha kpọrọ si na ụjọ na-atụ ha, na ndị Amansi na ha hụrụ na ụmụaka na ndị na-akụziri ha Igbo na-akụzi Igbo nke ka ibe ya, Igbo akapịrị ọnụ, were si na mba na ha agaghị abanye na ihe nke a, ha wee gbaa ọsọ. Tata dịka anyị si na-ekwu, Ogbudibeze Nwoke eze ji eme ọnụ. ụmụ akwụkwọ ndị Amansi, kedu ka atụmatụ a dị unu abụọ, kedu ka atụmatụ a dị unu? Ọ dị anyị mma. Ka anyị nụ unu abụọ ofu nụ. Ọ dị anyị mma. Kedu nkwado unu, kedu etu unu si kwado isi wee sọmpi a? Unu kwadokwara ọfụma? Unu kwadoro ọfụma. Anyị kwadoro nke ọma. Kedu gba nkọsogodo asụsụ Igbo nye anyị abidichi ruo
gaba n'iru. abịchịdị efigigwe ijeke kpekweleme omereke ọsụwasịa n'isi. Ka onye nke ọzọ ya na ya sonyere ya aka. Ngwa ya bishidi. Ya bichidi. abịchịdị efigigwe omereke Ọ dara ya. ngwa ka anyị gbazie ha olu maka na eji m n'aka na onwere ụmụaka ibe ha ndị na-aṅa ntị n'ihe anyị na-ekwu ka nke a wụrụ erere ga-abara ha n'ụbọchị nke taa maka ịga anyị ntị. Ngwa tụtụrụ mkpịsị odee gị na akwụkwọ anyị azọpụ njem. Ngwa were ya. A B C D E F G B G Gwe I Hi I Li Mi Ni Ngi Nwe Nyi O Pi Re Si Te U O Ve We I Z. Ya gazie no. Ya gazie. Ugwu dị beze. Mụ ka eze ji eme ọnụ. Ụmụ akwụkwọ ọnụọfụ ka o si mee ya. Kwube na okwu gwanụ ndị Igbo okwu. Ọnụọfụrụ ya. Anyị ji ihe abụọ anyị na-ama ndị nkụzi n'aka. Ndị nzukọ ndị Igbo Radio Program Limited na-ama ndị nkụzi n'aka ka ha kụziere n'ọfụma. Nsogbu adịghị, nke a abụghị ihe anyị bịara ime. Anyị afụgo na ụlọ eturugo ugo mgbe ndị otu unu gbara ọsọ si m na ha agaghị abịa kụọrọ na ha aka. Ya bụ ndị amansi mgbe eturugo ugo CSS amansi eturugo ugo tata. Ugwudibeze. Mụ ka eze ji eme ọnụ. Kedu ka anyị ga-esi banye na ihe ọzọ oge izuụka ọzọ na etu gwa anyị kedu ndị ga-ama aka etu o si gaa. Nke a bụ nke izizi anyị tata ka anyị na-achịkọta agba nke mbụ. Abịazie na nke ndị bekee kpọrọ quarter final, ndị Igbo akpọọ ya nkeji ikpeazụ. Ndị ga-ama aka n'ụbọchị a ga-abụ ndị izi. Unu mara anyị na-enwe agba nke mbụ na nke abụọ n'izu ụka ọbụla. Ndị mbụ ga-ebu ụzọ bata ga-abụ ndị CSS Ebenebe na ndị CSS Urum. Ka ndị a zachara na-apụ, ndị ọzọ ga-awụshi abụrụ ndị CSS Amanuke na ndị CSS Ugbene. O wee bụrụ ya, ọ bụrụ na anyị mechaa n'izu ụka ọzọ na-abịa na anyị ga-agwazikwa ụnụ ka ọ ga-esi wee dịkwa n'ụbọchị ọzọ. Daalụ. Unu fụrụ na ndị nzukọ ndị Igbo Programs Radio Program Limited bụ ndị na-ama aka na-asị na asụsụ omenala Igbo ga-adị. Anyị na-ekene onye si na asụsụ Igbo a ga-adị bụ Chief Fidelis Osita Nweke. Anyị na-ekene ya maka na mgbe ndị mba ụwa si na n'oge na-adịghị anya na asụsụ Igbo ga-akpụchapụ, mmadụ dịka Fidelis Nweke wee sị mba na ọ bụghị etu a na asụsụ Igbo ga-adị. Anyị ji ohere a na-asị ndị ọzọ bụ ndị Igbo, ndị ọzọ asụsụ na omenala Igbo na-adị mma, ndị ọzọ chọrọ inyere ụmụaka ka ha sụọ Igbo, ọ bụrụ naanị ụmụaka ma ndị okenye ka ha sụọ Igbo ọfụma. Ha bịa kpọọ ndị nzukọ ndị Igbo ka ha bịa hazie ya, dọwaa ya, kọọ ya ka o si wee dị. Anyị ga-akpọrọ na akara ekwentị nke unu ga-eji ga-akpọ onye ọbụla chọrọ si na ya ga-afụ ndị nzukọ ndị Igbo ebe ọbụla ha nọ, ka ha were ha kpọọ ya ka ọ bịa dozie ihe a na-eme. Ịbịa na
Anambra Broadcasting Service 88.5 ejụọ ha maka ebe ndị nzukọ ndị Igbo nọ, ha ga-agwa gị ịchọzie ka ị wetazie mkpịsị odee gị, iweta akwụkwọ ka m kpọpụta akara ekwentị nke ị ga-eji gaa akpọ anyị, ma nke ị ga-eji gaa ezi anyị ozi sa anyị na-ekwe ihe ị chọrọ ebe ọ bụla ị nọ. Ọ bụ ndị obodo unu chọrọ ime, ọ bụ ndị ụmụ nwanne gị, ọ bụ nwere ihe ụmụ nwaanyị chọrọ ime, ọtụtụ ihe ndị nzukọ ndị Igbo na-eme, nzukọ ndị Igbo Programs Limited na-eme. Anyị na-ahazi ma ịba nwa ọfụrụ aha, iri eji ọhụrụ, ihe ọbụla bụ omenala Igbo, iru mgbede, ịgba mgba ọwa anyị ga-awụchi ebe a gidigbam. hazie eto o wee daa ụda, daa gbowam na gburugburu ntị ndị Igbo ọbụla, maka na ihe ọbụla i mere na 88.5 Anambra Broadcasting Service ya bụ ABS n'Ọka, ọ gago ozi ezuru anwụrụ ọka oruo n'eluigwe. Anyị na-ekene ndị Igbo ọbụla, na-ekene anyị, na-asị ihe ọbụla anyị na-eme bụ ihe Igbo. Onye abụghị onye Igbo ihe kpara ya. Ihe onye abụghị onye Igbo anyị ka anyị nabatakwa onye ndị ziri anyị ozi ihe ha bịara ime. Rifcon Energy and Construction Company Limited, a subsidiary of Feedwas Group of Coys. We construct roads, bridges, we build edifices. We are giant in power supply sector, power transformers and solar lights of any sort. Our fiscal construction methodology in design, engineering, material selection, safety measures, and environmental concern are top-notch in road construction. Our appetite on harmonization of ground contamination, groundwater protection, and vibrations has elevated us to the top echelon of group construction industry. Rifcon Energy and Construction Company Limited is dependable partner in environmental waste management services, sludge evacuation, and erosion control. Our office is at number 11B Emekuku Street, D-Line, Port Harcourt, River State, Nigeria. Plant Yard, Kilometer 19, Aba Port Harcourt Expressway, Oyibo, River State. Call us on 0803-310-0782 or email us at rifconenergy@yahoo.com. Rifcon Energy and Construction Company Limited. Quality job delivery is our hallmark. Excellent services is our trademark. And honesty is our benchmark. Igbo ekene m unu ndị Ọka North mma mmanụ maka mkpochapụ asụsụ omenala na njirimara Igbo na ndị Igbo n'oge nke anyị nke kachasị nke n'aka ndị ntorobịa na ụmụaka Igbo. Onye nhazi ihe ejirimara Igbo na n'ọkụ n'obi bụ Chief Osta Fidelis Nweke Ugwumba Ugbene Ide Ọka North jiri wepụta atụmatụ ịsọmpi ajụjụ ọnụ n'asụsụ Igbo agba nke afọ 2025. Chief Fidelis Nweke ịsọmpi ajụjụ ọnụ n'asụsụ Igbo ga na-abịara gị n'igwe okwu mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Ọka. Ụlọ akwụkwọ niile nọ n'okpuru ọchịchị Ọka North na Anambra steeti tozuru oke isonye na ya bụ asọmpi dịka ọ ga-abụ naanị maka ụmụ akwụkwọ nọ n'ogo JSS 1 ruo JSS 3. Sonyere anyị n'igwe okwu mgbasa ozi ABS 88.5 FM Ọka n'ihe mmemme ịsọmpi a nke ga na-amalite n'elekere 2 ruo elekere 3 nke ehihie ụbọchị Tuesday ọbụla. Ụmụnne m ndị Ọka North, ihe mmụta Igbo pụrụ iche ga-abụ oke gị. Mana mgbe anyị bụ ụmụaka ndị nna anyị ga-ekwu bụ akpata wee bụrụ na mgbe ahụ ka a na-akpọ ihe ga-abata isi ka ọ na-abata na nkụ na-abịa. Unu echekwara na anyị nọ na ihe onyonyo nke ndị ti na-akpọ Facebook ịpịnye pikim Anambra ABS Radio Television. Ịkpọ itinye ebe anwa efu anyị ebe anyị dị ndụ, ebe anyị dị ka ndị Igbo na-eme ihe Igbo, na-asụ asụsụ Igbo, kwado ka ndị Igbo, na-enwe aṅụrị ka ndị Igbo, maka na Igbo onye Igbo ịma na enweghị ihe na ya. Igbo bụ Igbo, anyị na-ekene unu. Anyị agbachiyatego dịka anyị si na-eme
onwe ihe ọzọ dị anyị n'uche, nwe ọrụ ọzọ anyị na-alụ bụ ịhazi Igbo, mee Igbo ka ọ dị mma gburugburu. Ugwudibeze nwoke eze ji eme ọnụ. Ihe oge ya rukwara nụ ndị be anyị abụghịkwa n'ụsa. Oge ịtụlite asụsụ na omenala Igbo bụ ugbu a wee gawa. Anyị na-ayọ ndị nne, anyị ji ohere na-ayọ ndị, ọ kachasị mgbe ọbụla m na-ekwu okwu ndị nna kpụkarịrị ọnụ wụ ndị nne. Maka gịnị? N'ihi na ndị nne na ụmụ na-anọkarị karịa ndị nna. Biko jisi ike na-akụziri nwa gị asụsụ Igbo. Ịchọ izi ya ozi, were olu Igbo, asụsụ Igbo zie ya ozi. Ọ bịakwa izighachi gị ihe iziri ya, gbalịa ka ọ werekwa asụsụ Igbo a nzighachi gị. Mgbe ị ga-eme nke a, mee nke a, mee ya, asụsụ Igbo anyị na-ekwukwa n'okwu a ga-abụrụ ụtara ede nya nwata n'aka. Ọzọ abụrụ dịka ibe ya were bụrụ ekike anyị. Biko nụ ka anyị na-echetakwa na ekike Igbo dị oke mkpa. Ọ kachasị ekike na-eke n'oge ugbu a, ịpụta ifuju anya, ịnọrọ ndụ na-ebere onye dị ndụ akwa. Isi ma nke ọ bụ ịga n'ihu ka anyị na-aga ka ọwụ isi mmebi na-emezi anyị. Ekike ọjọọ kachasị n'ebe ụmụ nwaanyị nọ. Anyị agbara ọtọ si na anyị na-eyi akwa. Biko na ọ bụkwa n'ihe eji mara ndị Igbo. Ndị Igbo a maara anyị dịka ndị nwere ọgụgụ isi zuru oke, ndị na-akwanyere onwe ha ugwu. Ifu onye nne, ị mara sị na onye abụ onye nọ na di. Ifukwana nwa agbọghọbịa, o nwekwara eji mara ndị agbọghọbịa anyị. Ka m gwakwa unu, ọ bụkwa na mmadụ gbakwa n'ọtọ ọbụla o mepego anya, o nwere ekike ya eme ike. Ekike gị akwanyere gị ugwu bifo mmadụ apụta kparịa gị, olegodo ya na ekike gị, ji olu umeala, ji olu nsọpụrụ wee gwa gị okwu. Mana ekike ndị ka ma yiara egwu na-atụkwa m, amakwa ka a ga-esi wee na-agwa gị okwu were ugwu na nsọpụrụ na-agwa gị ihe ahụ ị nụrụ ka m kwuru. Biko na ekike anyị dị ezigbo mkpa ka anyị na-ekpuchi ọtọ anyị. Ebe a bụkwa n'ebe dị nsọ Chineke ndoro nsọ, ka ọ ghara ịbụ na anyị yi akwa bụrụ ndị gba ọtọ. Ọzọ abụrụkwa erimeri anyị ka m na-ejisi ka ayọ anyị na-anya n'elu ụwa taa. Anyị ga-ahụ na ọtụtụ ọrịa jupụtara, ọrịa ndị na-amaghị afa ya. Ọrịa ga-anọkọta were otu afa ndị iti kpọọ ihe ga-eme tupu ichecha ihe ọ pụtara. Mmadụ ihe mmadụ ji n'aka ada n'ahịa. Ọ kachasị ụmụ iri na-anaghị adị mma n'ahụ. Biko nunu ndị nwaanyị ibe m, ndị nne nwaanyị, mara nụ na ezigbo ire a na-enye ụmụ nwoke. Ihe mekwana nwoke richaa ya ọkwụrụ gidigba m, ọ pụọ n'ụzọ akpa ya ka ọ bụrụ akpa akwụrụ. Ọ bụghị iwere si nri ndị na-emebisi akụrụngwa Chineke jicha anyị mma n'ahụ na-enye nwoke, ihi na anyị ejighị ume nke ga-adịrị anyị ọsịsọ. Ọ bụkwa ihe eji mara ezigbo nwaanyị. Anyị na-asụ dịkwa akpụ, anyị na-eburu dịkwa ikwe sụ ụtara ji, ka mmadụ onye na-eme ya. Biko nụ ihe ndị a niile ka anyị na-eme ya, ọ na-ebute ịdị mma ebe ọbụla nwoke nọ. O cheta ụdịrị nri ahụ eji mara ndị Igbo na-esiri ya, ọ tụtụrụ akpị ọsọ apụ ya n'ụkwụ sị ka ya gbara lọtawala ụlọ la erimeri ya mechaa kaadị. Mana mgbe anyị na-eme ihe ụmụ nri ndị ọlọrọ fọrọ, ndị akụrụ na komkom, ndị anyị amaghị afọ ya na-eme, nwoke erocha ya ọsị ya tụpụrụ ofu ebe na ya ga-enwetakwa ya rie, nọrọkwa ebe ọ nọ, o wee bụrụ ya. O nwere ọtụtụ ihe eji mara ya ka anyị jisi ike na-akwado ya n'ụzọ ọbụla anyị nwere ike ịkwado onwe ya. Ịma na ndị Igbo mgbe a na-ekwu okwu, ụfọdụ ụlọ akwụkwọ ije n'ụlọ akwụkwọ asị nwatakịrị ọsụ asụsụ Igbo apịa ihe, ọsụ asụsụ Igbo ụgwọ. Ama na ọ dịzikwenye etu ahụ ugbu a. Enwe ihe nna-achị kụziri ka anyị mata na ụwa niile gburugburu, obodo ọbụla ji asụsụ ha akụzi nkụzi bụ ha na-eme ọfụma. Ị gaa maka na nka na ụzụ gburugburu ụwa niile, ọ ndị China na-eme ya ọfụma. Ijee na China, ihe eji akụzi nkụzi bụ olube ha. Enwe ihe ọzọ nna-achị kọwara anyị, ọ bụrụ na ịmụta asụsụ ndị Itia, ọ bụrụ na ịma akwụkwọ, ọ dị ka ịmụtara asụsụ. Ịmụta ndị asụsụ ndị Yoruba, ofu ihe ka ọ bụ. Ịmụta asụsụ ndị Hausa, ofu ihe ka ọ bụ. Nke ọwa asụsụ lọrọ alọ, asụsụ ka ọ bụ. Ọ bụghị amamihe, ọ bụghị agụ n'isi. Ọ na-aghọta ihe m na-ekwu. Anyị na-asị, anyị na-ayọ ndị Igbo, na-ayọ ndị ụlọ akwụkwọ, na-ayọ ndị na-edebata ihe a ga-eme n'ụlọ akwụkwọ ka ha kwuo, ka anyị atụmatụ ka e were asụsụ Igbo na-akụziri ụmụaka Igbo. Nka na ụzụ
ka e were ihe na-akụziri ha na ihe ndị nke a na-eme eme. Ogudibeze. ihe Chukwu amaghị o kedu ihe na-akọ dị sef ọ bụ na anyị lee anya akpọpụta nwata ma asụ asụsụ Igbo ọfụma marakwa asụ asụsụ Bekee mana asụsụ abụọ ha dị ka nne na nwa ọ na-agakọ akpọpụta nwata ma asụ naanị asụsụ Bekee na-amaghị asụ Igbo ị ga-ahụ na onye nke ama asụsụ ọnụ ara nne ya marakwa asụ Bekee ogugo amamihe ya na-adị elu karịa nke onye amaghị asụ asụsụ ọrụ ara nne ya maka na mgbe ụfọdụ onye nke si na ya na-asụ sịpịrị sịpịrị nwere ike ọ mara afọ ihe na Bekee mana ọ maazị ya n'afọ ọnụ ara nne ya ọkwa ịfụla na ọ dabaghị Nsogbu adịgo. ya mana ọ bụrụ na ị mara nke a mara nke ịchịkọta ihe na-abụọ ọnụ efu na iji ọkpụrụkpụ ihe anyị a na-akwa asị na asụsụ Bekee adị mma anyị na-eme ka anyị mara abụ na asụsụ na-abụ adị mma mana nke kachasị mkpa na ị ga-amata tupu ịchọba sụpịrị sụpịrị bụ asụsụ Igbo a na-ekwu maka na Chineke ahụ kere gị bụrụ onye Igbo dosa gị ebe ahụ ị nọ were asụsụ gị na omenala gị nye gị ị kaghị amara ihe mba ọbụla nwere asụsụ na ihe eji mara ha olee ka nke anyị ga-esi wee pụ iche nke anyị agaghị apụ iche ma ọ bụ na ndị nzukọ ndị Igbo anyị mụkwa anya o maka na asị na oke adịghị eri ihe onye mụ anya n'ụdị ọbụla anyị nwere ike isi mee ka asụsụ Igbo a dịrị anyị ga-agbanisi ike anyị site n'enyemaka nwanne anyị nwoke bụ Chief Fidelis Osita Nweke Ide Ugbene aka na-agọzikwa gị ebe ọbụla ị nọ asị m ụbọchị niile Chineke kere eke n'ụwa ga na-awara gị ọjị ihe ngwa ọbụla iji ekwu ama akpanaghị gị maka na ilechara anya pụta ka ume kuda wee sị na otu ịdị ndụ na asụsụ Igbo agaghị ala otu akwa ka ihe ọma niile Chineke kere eke n'ụwa agaghị afụ gị la ha afụ gị ha ga na-agba ọsọ bịa na-amakụ gị ọ ga-adịrị gị mma ọ ya ka ọ bụ anyị wee na-asị jikwa ohere na-ayọ ndị ọzọ ndị ihe ọma na-adị mma ndị asụsụ Igbo na-amasị ndị ọ na-anụ ọkụ n'obi n'ụdị ọbụla ị nwere ike isi kwado ndị nke gị ka ịfụkwa na ụmụazị ọ bụ chasụsụ ụmụazị ịmana o nwere ndị okenye na-amaghị asụ Igbo ọtụtụ pụrụ na o nwere ndị nwatakịrị okenye nata na-amaghị n'okenye ya bụ omenala ndị be ha na-eme ụfọdụ bụ ndị si na ihe niile na ha chọghị ịma ha ma ndị be ha na-eji aka nri maọbụ ha na-eji aka ekpe ha chọghị ịma anyị jikwa ohere na-asịkwa na ohere dịrị ụnụ maka na ndị Igbo si na Osita dị mma ọ dịwara gboo biko kwado na asụsụ Igbo ndị ọzọ ebe ọbụla ụnụ kpọrọ ya anyị ga-abịakwanye aka mee ya ka asụsụ Igbo na-aga n'ihu. ngwa ama na ụnụ ewetago mkpịsị odee ụnụ ka anyị nye ụnụ akara ekwentị nke ụnụ ga-eji ga akpọ ndị nzukọ ndị Igbo akara ekwentị nke ụnụ ga-eji ga akpọ ndị nzukọ ndị Igbo m ga-akpọ ya n'ọnụ ndị iti ka ha nweta ya ọfụma ngwa 080 333 82490 ọzọkwa 080 333 82490 ọ bụrụ na ị kpọrọ anụ anyị na akara ekwentị asị anyị na ihe eji akwado asụsụ omenala ejirimara ndị Igbo anyị nwa bụ onye ọrụ ife anyị na-arụ Ogudibeze nwoke eze eji eme ọnụ ngwa ka anyị tapịakwa akara ekwentị a kpọrọ gị n'Igbo eleghị anya ọ bụ na idetaghị ya ngwa werekwa ya o nkịtị asatọ nkịtị atọ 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 asatọ abụọ anọ itoolu na nkịtị ụmụ akwụkwọ ndị Community Secondary School Amansi ole ka ahụ si eme ụnụ ebe a ole nwekwa na Polina ngwa ka unu were ohere a ole ihe unu ga-agwa ndị Igbo na ụmụaka ibe unu na-ege unu ntị ịkpọ afa gị kwuo ụlọ akwụkwọ gị Eze dị mma Ifebuche Felicity ngwa nwa akwụkwọ CSS Amansi nna asịkwa ụmụaka ibe m biko dịsi m ike ka unu mụọ Igbo n'ihi na asụsụ Igbo bụ iri ọma. ndewo nwa bụ nwaada Agbi Rosemary Ọdịnaka Chukwu
ana m ayọ ndị nne na nna jisi n'ike kụzierenụ ụmụaka unu ka esi asụ asụsụ Igbo, na-akọkwaranụ ha ọtụtụ akụkọ ifo dị iche iche ka ha mara ebe ha si wee bịa. Ndewonu. ndewo. Ihe nke o kwuru awụọla nụ makara oyi na-ahụ o. Nwa m ya dịrị ụnụ mma. Onye a bụ amamaka n'iru nyere nne na nna. Amamaka n'iru nyere nne na nna si ha, ọ gịnị ka anyị na-eme? Hazie n'asụsụ Igbo, dezie n'asụsụ Igbo. Ọ bụ na onye chefuo ebe o si bịa, o nwekwa ebe ọ mụrụ Ọ na-eje. Ugwudibeze. Mụ ka eze ji eme ọnụ. O nwere egwu anyị na-aga ya na-asị oge agaala mgbe asụsụ gba na-abụghị ihe, oge agaala asụsụ anyị bụ ihe o. Biko na asụsụ anyị bụ ihe, anyị na-eji ya eme ngala ebe ọbụla ị nọ, ị na-ala bekee, ị na-ala Igbo, mpaghara ebe ọbụla ị nọ, were asụsụ gị na-eme ngala. Onye na-asụ gị sụpịrị sụpịrị were Igbo sụwapụ ya anya ka ọgba aghara dị ala isi o wee bụrụ ya. Anyị na-ekelekwa gị onye nchịkọta ụlọ akwụkwọ Community Secondary School Amansi, Odoziakụ Ọkpara Sabina tiri onye nkụzi, Odoziakụ Igili Agata, ebe ọbụla nke ị nọ, asị gị narakwa ise o. Ise. Ugwudibeze. Mụ ka eze ji eme ọnụ. Ka anyị kọwakwara ha gbasara atụmatụ etu ndị a si wee etu ọ ga-esi aga na etu oge ọzọ na-abịa. Dịka anyị kwupụrụ na mbụ, na izu ụka ọzọ na-abịa abịa na anyị ga-abanye kwọta finals nke anyị na-akpọ nkeji ikpeazụ, na ndị ga-ama aka n'ụbọchị nkesi ikpeazụ bụ kwọta final. Nke ọzọ na-esokwa ya bụ gịnị? Semi final nke anyị kpọrọ ọkara ikpeazụ. Nke ikpeazụ bụ mkpokọta. Asụsụ Igbo ka anyị na-asụ wapụ ya ka o si wee dị. Nne m mụrụ mụ na m agba akaebe. Anyị ekwu ka a na-eme. Dịka ọ ga-adị n'izu ụka ọzọ, anyị ekwuwere ya maka ekwukwa ya ọzọ. Anyị si na ndị ga-abata mbụ na mbụ, maka na anyị na-enwe agba nke mbụ na agba nke abụọ n'izu ụka ọbụla. Agba nke abụọ ndị ga-abata ga-awụ ndị CSS Ebenebe na ndị CSS Urum. Ndị a ga-asọkọrịta mpi n'ụbọchị ahụ. Dịka agba nke mbụ na-aga, ndị agba nke abụọ ga-abatakwa ịma onwe ha aka wụrụ ndị CSS Amanuke na ndị CSS Ugbene. Ọ bụzie na ndị amacha aka, ndị meririnụ, ndị ọnụogo ha gbanitere, a ga-adị ụzọ abụọ a ga-ewe ndị ga-abatara anyị na semi-final, ya wụ nke anyị kpọrọ ọkara ikpeazụ. Ndị ahụ ga-abatazi, maka na anyị agaghị enye ụnụ afa ha ka o sila dị. Ọ bụzi ndị mere ọfụma ga-emezi ka anyị mata afa ha. N'izu ụka ọzọ na-abịa anyị ga-agwakwa ụnụ ndị ahụ mere ọfụma ga-echebirikwa maka mgbe ọzọ, ma ha amazie aka. Ndị amachazie, anyị ewere marazie ndị mere ọfụma wee kpokọta, gwazie ụnụ ka o si wee gbata kwụrụ. Ndewonu. Ọ dị mma. Ihe ọbụla nwere mbido nwekwara nkwụsị. Etu a ka anyị si na-achị nchịkọta ihe a na-eme. Unu echefuna na ndị nzukọ ndị Igbo Radio Programs Limited na-ahazi ihe a. Unu echefuna na ọkwa Chief Fidelis Oyster Nweke, Ugwumba Ugbene, Ide Ọkanọt bụ ya wepụtara asọmpi a bụ nke izizi. Ọ ga-abụ ihe ga na-apụta n'afọ n'afọ. Ya bụ ndị okpuru ọchịchị Ọkanọt, kenenụ Chineke na unu nwere nkwa. Chief Fidelis Nweke bụ nkwa Chineke kwere unu, ọ na-emezu. Nkwa Chineke kwere ndị Ọkanọt. Chief Fidelis Nweke, Ugwumba Ọkanọt, Ide Ugbene, anyị na-ekene, anyị na-asị tata dị mma, echi ga-aka mma.
maka echi ahụ abụọ tawa ahịa eke taa bụ ahịa eke. Aha m bụ Maazị Chukwudi Ejimofo. Nwanne ya mụchara jee nwa amụrụ amụ ibe ya daa n'elu. Na-akpọ m ihe Chukwu amaghị, ọ na-atọ m atọ. Nwa bụ Ogbuehi tụrụ agwa Ogbudibeze. nwoke eze ji eme ọnụ. Ogbudibeze bụ Oriakụ Odoziakụ Osodieme. Erichala m akụ dozie akụ wee sorozie di na-akpatakwa akụ. Amaka Esa Ajero. Anyị na-ekene ndị Igbo ndị na-ege anyị ntị. Dịka anyị si kwuo, unu ekwene ka asụsụ na omenala Igbo dapụ. Ọnya nwa bụ ugwu nke gị nwere dịka onye Igbo Igbo. Anyị na-ayọ Chineke na-asị izuụka ọzọ ga-aka mma. Anyị na-achịkọ n'oge ugbu a. Etu a ka anyị si wee na-apụ na-asị ya dịrị ndị Igbo na mma, ya dịrị ndị Igbo na mma, ihe ọ bụ niile mee nwanne m ya dịrị gị mma.